Bishop, good evening, sir. Aya, ga kuru mmiri samono ga. Ga were mmiri samono ga ho. Nwa bingo. Okpacha ihe red n'ọnụ gị ma kpe ihe yiri were red akụ agba n'ọnụ gị. Ihe ọnụ ya chaga n'ọkụ ọtọ nkịta. Were ihe yicha data ene nwa bingo. Ọnụ ya na-acha ka onye nọ na nsọ. Branga bia kpopa nkata ara bia nga bia kelegam. Ichoro fua. Gipudati ni kerenishi. Onuga de natural magbo onwunu na munu bia na akpụkpagharị ihe ga munu na-eyi ndị akaja. Phone ahụ dewe na laga ele azụ. Ọkwa ịma na ihe ọbụla emere ga ịba n'ihu akwụkwọ dum. Yes, sir. Dewe phone ahụ na laga ele azụ. Enyi sala ozu ahụ mbụ. Mba. Kpi nwekwara na ahụ ndị na-asụ ozu ahụ. Mba, asabeghị m ozu ahụ before. Ịsaba ozu ahụ. Yes, sir. Tọnụ. Were reverse bịa. Telerosana. Ese saba ozu ahụ mbụ. Mba, asabeghị m. Tọnụ saba m ihe m jụwa gị Chineke agbaghị ọkụ. Bịa wefu ike. La nje ekpele m kwubi okwu n'isi. Asabeghị m ozu ahụ before. Saba ozu ahụ before. Ele ihe apata ahụghị m apata otele gị ji hicha ndị sara ozu ahụ. Amanụ m. Ị maghị? Yes, sir. Ka were lipstick agwụ gbaba n'ọnụ. Tele gị ka yiri ala eresịrị mmadụ. Bịa were fonu gị. Aha gị. Aha m Dara Chiamaka. Ịsawa onye? Dara Chiamaka. Dara wa aha Igbo. Ebilitere m my grandfather aha ha na-aza sị emebidokwa ebe ha kwụsịrị zawa ya. Iwu onye Igbo? Ahụ m onye Igbo steeti. Ịzaga Dara? Yes, sir. Grandfather gị bupụtara aha unu ebido zama ya. Amụrụ m bịakwute aha ahụ anyị ma aza ya. Gị hụ aha yelo ụdara gbakọtara gị tụtụrụ zama ma mpaghị ma mmaghị unu niile azaka m aha yelo ụdara yiri. Yes, sir. Zaga Dara Chiamaka. Echi na-aga esi m na ị na-asa ozu ahụ wala ịkpara ahụ na-esaghị ozu ahụ. Ị ga-afọ ole? 30. Ụmụ ole ka iji? Eji m twins, eji m nwoke lab. Iji twins, ọ bụ otu onye tara ihe eji mụọ twins ka ọ bụ mmadụ abụọ? Ofu onye tara ya. Ya agbaghị twins nwoke lab. Yes, sir. Retire. Ị ka nọ na di? Single. Ego isi gị ewelali akwụrụ ụgwọ isi gị before gị mụọ twins lab. Alụbeghị m di mụ na ya megidere ha ọtụba m ma mụọ m ya. Gịnị ya megidere gịnị? Ịkwara iko iwe ọkwa iko gị bịa gasị gịnị ya megidere ihe? Iwe ọkwa iko gịnị ya megidere ihe ya atụmadị ya? Mụ na ya kwagidere iko afọ ime abaa ma mụọ ya. Egbe na-efu amụ bịara nka bịa ka ahịarịa gịnị ya megidere ihe megide ihe achọghị ihe gịnị ya megide ya dịka were ihe na-awụghị na ịtaghị amụ. Egbe na-efu amụ ịbịara nga bịa ichenjigharị ya na ihe anya meghe.
retired but not tired single mother. AKA Egbe na-efu amụ. Keheme ndị ga ya ebe mụrụ ejima abụọ keheme na ọkwụzi egwu ishiri. Eme mgbe mụ na ya kparala anyị ga-alụ alụ. Oyi ka anyị mere afọ ime abaa. Eme mgbe anyị kparala anyị ga-alụ alụ. Eleghị imiri ba ya oyi ka unu mere. Oyi ma na oyi dị iche before na ịma sọ ime oyi dị iche. Ọ pụtara na unu niile nọ nga wa oyi m. Dasị unu niile dịzi ime ya wụrụ na ọmụnwa. Unu kwuru okwu ọlụlụ Anyị ekwu okwu ọlụlụ. Na gị na agụgharị lekwa kpa isi awụ ewu ọ ga-ewepụta oyi ka unu mere afọ ime abaa. Afọ ime jọs nọgide ebe gị n'ime ịghọla Mary. Onye atụwara ime n'ike nke mmụọ nsọ. Bịa nga bịa gwa m sọ anyị ka emere afọ ime abaa. Onye ebe? Onye Imo steeti. Ebe n'Imo. O buru ihe ji ọfọ. Ese gịnị mere? O buru ihe ji ọfọ. Ebe na o buru ihe ji ọfọ. Eziama. Ebe na Eziama. Eziama bụ aha village aha mkpumu gogogo. Ebe na Eziama Chineke agbaghị ọkụ dịzi gị ala. Bendebe dara l'Eziama bendebe dara. Ụmụ nwaanyị ole mụrụ nwa na mba mụrụ nwa na side ebe ahụ n'ala oji. Amakwa m because anyị adịghị agabe mmadụ. Na-eji unu di ya ụmụ nwaanyị ole tụrụ ime a na-akwụ ụgwọ isi ya Chineke agbaghị ọkụ. A kwụrụ ụgwọ isi ụmụ nwaanyị niile ọsọsọ m bụ onye mụrụ nwakala n'obe nna m. Mmụọ okwu n'ụka ọ dịghị n'ime? Mba. Mmụọ akwụkwọ ọ dịghị n'ime? Akwụkwọ adịghị adọ m. Nne gị na nna gị ha dị ndụ? Mpa m anwụgo mma m dị ndụ. Nna gị nwụọna? Na gịnị gburu nna gị? Accident. Heu, ndonna tipa ka ọwa obere moto. O bụ machine ka ọ cross yiro taya ya gba ọda pisi n'ala. Heu, korota gburu nna gị. Ndonna. Ọnwụ korota na family. Ọnwụ korota na family. Ụmụ gị nwoke ka nwaanyị ka ị mụrụ ka ụmụ nwaanyị? Nwoke. Ha dị afọ ole? 10 years. Ka ebe nọ ya n'anyị? Anọ m Indonesia. Gịnị ka ị na-arụ? I'm a chef. Chineke ga-egbaga ọkụ na ma m nụga ama chef ahụ. Onye nụ ga-ekwu ya wụ ama chef ya dịka ewe nwaanyị mama put ọ maka n'obodo Igbo ịbịa gabịa gwasị ewe chef. Ewu bụ chef. Ewe nwaanyị mama put Chineke agbaga ọkụ. Ị na-eti ọwụ mmanụ na mmiri wete magi jela karafish. Dịbịa nga-eti ya ama chef. Enwe ihe dị iche isi gị tara nga bịa kpoo ma ọ na-agwa ama chef. Lekpọ shabamara ọnụ nnọọ ka onye ji aṅa m. Tewoluga straight. Enwe. Obere ugwu. Yes, ebere m ugwu. Otele achapụrụ ihe ụtọ
dị ya n'ime. Ịhụ amụ mkpu ọṅụ n'afọ gị n'ime ka ọ bụ mkpu akwa. Mkpu ọṅụ. O ji amụ enwe mkpu ọṅụ, mkpu ọṅụ. Erigide gị ọrụ mbụ mozi pụl ejide gị. Mba o. A na-eri gị ọrụ eji agba gị aka ntị ka eji akụ gị aka na otele. Lee ihe a na-eme gị maka e nwere ndị na-alaik ha na-agba ha aka ntị. Mba onye ọrụ nriri lasị onye a ji slow werela emebi. A na-eri gị ọrụ eji akụ gị ihe. Enwere ndị a na-eri ọrụ akụ ihe gị bịa mere ma eji akụ gị ihe. Ọ dị akụ m ihe. Otoro ọgbagbuole gị mbụ. Mba. Aparị ọ dị gị? Aparị adịghị m. Akpịrị ego ọ dị gị n'ime? Akpịrị ego adịghị m n'ime. Iji eru ahịa Otele? Mba o. Ma ahụ eze gị. Ị gaala dibịa mbụ? Agabekwa m dibịa mbụ. Gị na mmadụ megidela ihe gị mee ya ụta. Gị mee ya ụta. Ọ mgbe m pere mpe. Ọgba anya, ọgụgụ anya nyere mmadụ ibi ya. Ụmụ nwoke ole tara ala gị? Amakwa mama m nọmba. Ya mgbe emetara m oyi mgbe m nọ Naịjirịa wee. Ha akala nkụ na? Yes sir. Egbe na-ebu oke amụ. Bracket Otele basine. Atawa gị ji anyụ anyụ. Ana m anyụ. Ị ga-enyo elu dị mkpu ị na-eti. Adịghị m eti mkpu bọtụ bed ana m ejidosi aka na bed nọ n'elu ya ma nche enyo. Ya na bed ahụ ga nọrọ. Gaa bilie dị ga na bed ga si igbo tishe jide aka na bed Chineke agbaghị ọkụ. Onye akwụkwọ m chebesa akwụkwọ ọdọ ha gị. Dewe fon ahụ sọ mgbe ya ga-ejidesi ihe aka ma hụ onye tishe anyị. Chineke agbaghị ọkụ. Echebesa akwụkwọ adọ ahụ gị. Ị ga-enyo gị were aka jide na bed ị na-ejide ọbed tagha gị. Ọbed tagha gị. Bagide na bed. Otele convulsion ma ọ ga-enyo. Genotype ọ ga? AA. Blood group ọ ga? O positive. Kpọọ nọmba gị. Congrats. Kpọọ nọmba gị. 09061735679.